na di ekogidele ịkpa ebe nyamụ belife na amụ ya ife ịkpa melie ọmaka na-eke ịkpa una fudugo de this woman ọsọmọnị ya mitụlụ di mgbe ya nọ school ọsịmụnne na mgbe ya mitụrụ o nwere ife ọ na-eme nwere isi na ọdụo nọọ ịmagolo ife a na-eme n'iru akwụkwọ were nke erie eme gị were nke a eme nne a ọ na-atụ ọrụ ọtụtaghị ọtụtakwu atụta ama nke inye ego anafe ese okwu ịghọta na anya wee si skuulu nata wee fịa like anya fana abụ wee bido wee kpaba ọsị mụ na this guy had nothing like nothing before ya na ya na-abụ wee kwụba in fact na o si na skuul ya na ya na-abụbili na campus from campus ha wee na ebe fabi ebe ụmụnne fe nọ ya wee sị ha maka na ọ sị m na papia nụrụ nwaanyị na-abụ n'ọsọsịa ka nne ji n'afọ papia wee nụọ nwaanyị ọzọ mụta ụmụ isii ịghọta kịta ọsị m na ya nwere so many cousins and nieces everywhere na ebe izizi family nọ na nke antie kafano nọ na o nwere one of friend cousin ya chọtala ụlọ ebe ọzọ chọọ imove kwụrụ ụgwọ ụlọ fọsịa a year and 6 months onyefe fana abọbili ebe afọ yes I think nọ na Benin ọsị m na ha nọ na Benin den ọsị m nne na o nwere fotele aka na-aga aga na o nwere fotele aka na-aga aga ọsị m kama na ya ahụgo ofu nwa n'ụlọ before ya wee meet this guy aka na-ekwunye adị ime ọsị m eweje wee tinye aka n'akwụkwọ tiesi aka n'akwụkwọ na fabisi like 8 years before o wee jee mee ife n'isi ụmụnne m akụkọ na-akọlụ na ihe a bụ 25 years marriage ka anyị na-akọ maka ya 27 years marriage ka anyị na-akọ maka ya ihe 27 ọsị m nne ya wesị anya wepụ aka na 41 ya wepụ aka na ya okwelu o kwesị oje si n'azụ je na-emekwa deten na ya na-edile ego ya sị ọkwa mụnwa ka ị ga-enye ego afọ ọsị m na ndị mmadụ nyere ya karị nne o ọsị m na enyemaka niile fa nweta bụ from his own side of the family ọ bụrụ side nke die ọ bụrụ side nke die even na nwa afọ ya mụrụ n'ụlọ na papi ya bịa kpọrọ ya from ha mgbe ọ dị I think 3 years old kpọrọ ya nawala obodo oyibo yes it's not like na ọnọdụ ya na-abọdafa mba ọsị m this man ọkụrụ ya gbugo ọkụrụ ya gbede o wee bido ibugharị ụmụ nwaanyị ya kwụ ụkwụ ọkụ ya onye ya na-enye nri ya wee welu maka na ya amụbugo nwa n'ụlọ wee welu maka ife ndị mmadụ ga-ekwu wee tada isi dị ya okpuru egbogo gburu egbede nwere fotile aka na-aga na ya nọgide one day kunye si mba na ya nọsigo Benin ka ajefu mmadụ na-aba from there ofu uche si anya jebe Lagos maka na ya na-ekpe ekpere na ya na-afụta ụzọ ya wee move to Lagos luo Lagos bido business wee kpọọ dị esi anya join anya fe bido lebe akwa ya na-aga Dubai na-aga Aba ebe ọbụ na ya ga-egote whatever ya na-ebunite ya na di ya na-ele ọsị bụ na ọ bụrụkwa ego afọ bụ nsogbu nọ ka ị na-akpati ya ka di gị ji achụ nwaanyị ọsị m na nke kasị njọ bụ tụmụ n'ike tụmụ n'ọnụ nya fakpasa ifefa ga-eme na ị ga-anụzi ya n'ezi fakpasa ifefa ga-eme ị ga-anụ ya n'ezi ọsị m ya na-ebu this man maka gịnị ya chọrọ akụkọ maka gịnị ya amụgo nwa n'ụlọ maka gịnị ya chọrọ iweta disgrace to mami ya maka na ọsọsọ ya ka mami ya mụrụ maka na ndị ọzọ niile kwụ togeda ịgbago na polygamous home sọgụ ka a mụrụ mama gị anọrọzi papa gị wee nụọ nwaanyị ọzọ ma ụmụ 6 kedu ebe ị ga-akwụnye kedu ebe ị ga-akwụnye ya wee ruru ntutu wee taa wee sị ọkwa ịfụ marriage a it must work ọsị m ebe afọ kafa nọ kpatakwa ego na o nwere na fago sef ịmarị ha na-agwa gị bido ịlụ 1 or 2 ebe afọ this man na-ekogheri ọsị m ọbụrụzi ọya na obi gidegiri ọya o na ụmụ na-abọ ka amụọla ya nwoke na nwaanyị ya wee nwee nsogbu na ya nwere nsogbu to the point na ebupụrụ m akpa nwa ka a na-agwa anyị ife this man weta eke ọ nọrọkwa ọ bịarakwa so wee mee ihe a maka emezili major operation wee busisie ife niile ya wee jide ụmụaka na abụ this man ma na-ekogheri
Ọ sị m na o nwerekwa boundary o. Idute med, ọ na-achụ med. Enwe bọyị bọyị, ọ na-achụ bọyị bọyị. Ọ sị m na o nwere one girl ya na fa na-abọ bi. Na ife ọ na-ala this girl na ya mara ọ. The girl na-abatakwa bie na-esi nri. Ọ sị m nne na how bad ọ dị bụ na di ekwugharịgidere ebe fa bi. Like o jesie bata n'abalị ọma aja, o jesie bata n'abalị ọma aja, enyefe quick notice fa pụọ. Onyefe like enyefe quick notice fa pụọ. That is how bad ọ dị. Ọ sị m na diọkpala ya afọ maala akwụkwọ na o nwee first class na onwe university ọ kwuru maka ya wee jebe UK. Ọ sị m na ife a niile bụkwa na saịdị ya o. Wetanụ ndị befe ka ekecha. Ebe fe akwajene nsogbu maka na di na-achụ nwaanyị. Ka ọ na-achụ ka ọ na-eti efe, ka ọ na-ebugharị ụmụ nwaanyị ka ọ na-eti efe, ka ọ na-eme n'elu, ka ọ na-eme n'ala. Iji di ọyọba gị biko, ọyọsa gị biko, bidokwa ebe ọ kwụsị. Iji di ọyọba gị biko, in fact ike gwụlụ. This woman kọkọtara m akụkọ. Amụrụ m ma m ga-elotesikwa ife niile ọ kọrọ m. Honestly, amụrụ m ma m ga-elote because akụkọ juru nkịta ju ụkpa. Akụkọ juru nkịta ju ụkpa. Ọ sị na o nwere one lady ya na ya na-abọ na-atọ. This lady na ya na ya na-abọ na-ekene, ya na di ya na-ekene. Ya nọgide ya find out na fa na-abọ na-ese okwu. Fafe onwefe ma fe ekenesịrị. Ya eje na-abalụ fa mba na-asị fa ka ekwe ife kpatazi na ụnụ na-aba ada eghezi ọnụ, ụnụ na-aba ada ekenezi. Ya mara na okwu Igbo gị ka a na-ese. Maka na the lady na-abata bie na-esi ndị na-ebogo na-agbade. Ya welu this lady like her sister. Atago, ọ na-abata bie na-apụ. Anọgide ọkwụsị ikene die. Ya wee jụba ha, kedu ihe na-eseziri gị kene ekwe die okenye na ụmụaka ọ na-ese okwu, osikwa nke a pụọ nke a. Ya gbọrọ n'okwu Igbo gị na-ese, mebi na o sesiri Igbo gị o goterere ife ọsị anya goterie. Mebi na o sesiri Igbo gị o mere ife ọsị anya mee. Digela na-esesi okwu ya bịa nye edozie fada abụọ. Fada abụọ atọ ọkwa ya na-abalị digela mba ya kenebe die ya mee nna anya bibie. Ya gbọrọ na ọ na-ala this girl front and back. Digela na-abatakwa bie na-esi ndị na-ebogo na-egbede. N'ọnụ ụzọ ka a nọ wee nụ like ọ bụ ikwu okwu, ọ mara mgbe o ji dapụ ya n'ọnụ. One girl wee sị ya na medibe gị afọ, ịnalụgodo gị jụọ ya ajụjụ. Ya friend gị afọ, ya wee nata wee kpọọ the girl wee jụbụ ya. The girl wee confess ba wee sị na ife ọ na-alị ya. Ọ sị bụ na mgbe ụfọdụ na di ya na ya ga-anọ ka moto di ya mee voo. Ị na-echezi ka ọ bata, ịma mfe ya. Ichekete chekete chekete, ịma mfe ya. Ịpụtazi achọbịa ịma mma. Ya gbara nọ na nke the girl nebo ka opi ogele. Jere ala the person ọ lasị o wee bataba. Hey God, ụfọdụ bụ nnọọ mkpi. Ya mkpi kefe bụ ọ sị m na ọ bụrụkwa sọsọ na ọ na-eke ịkpa na ọ na-etikwu ya ife o. Na o nwee bọsị ọ ga-abụ na ọkwa ya dị ime na ọ na-eti efe. Ya dị ime na ọ na-eti efe na ọchọ dị mma. Ọ sị bụ ya na ya so okwu na ọ ga-ebido ụtụtụ kọgide ọnụ mgbede apụọ. Ọkọsị anya ọkpọta ụmụaka na-abụọ na ọbafa ana na-akọlụfa ife ya mere ma nke ya mere bifo ya wee nụbịa ọ na-akọtọkọ ọkọlụgbogo ọkọlụgbede. Ọ sị m na okwu ada afị ya niile ọkọsịa ọkọlụ ndị nebo. And ọkọsịalụ ndị nebo ọ bata na-aba mba ọ na-ewenye unu ka ndị nebo wee na-akọ nke ife ọkọlụ fa.